aga m atụrụ Igbo lee ilulu ilulu bụ mmanụ ndị Igbo ji eri okwu aga m atụrụ Igbo lee ilulu ilulu bụ mmanụ ndị Igbo ji eri okwu Igbo ndị ọma ọ ga-adịrị unu mma na Eke dịrị unu n'Orie dịrị unu na Afọ dịrị unu na Nkwọ unu ga-adị ka echi maka na echi adị akọ n'igwe unu ga-adị ka mmiri ụtụtụ a na-agbarụ agbarụ ana m asị unu na ilulu mmanụ Igbo ji eri okwu ụfọdụ ga-asị gịnị bụ ilulu kedu ihe eji na-atụ ya ụbọchị taa ka unu ga-agba ihe bụ ilulu na ihe mere ndị Igbo ji gịnị atụ ilu unu lekwenye na akwụkwọ nsọ ka anyị na-agụ onye nwaanyị na-eji ilulu agwa ndị ụmụazị ya okwu o bidoro mgbe gboo na mbụ ka o bidoro na mbụ ka ilulu bidoro gịnị bụ ilulu ilulu bụ mmanụ pụrụ iche ndị Igbo ji eri okwu Igbo agaghị ekwu okwu kacha ya ọnụ na-atụghị ilu n'ime ya agaghị aga ebe a na-alụ nwaanyị kwuo ya barara a ga-eji ilu gịnị mechie ya a na-ekwukwesị ilu a na-adị n'ụka mgbede a na-asị o ruo na mgbede a na-asị ekwugide okwu o ruo na mgbede gịnị ya gaa n'ilu atụkwa n'ilu kọwara nwatakịrị gịnị ego eji ilu nne ya gịnị lara na nkịtị iri na-awụ Igbo wụrụ ilu wụrụ ihe eji eme ihe enwe ihe eji eme ihe ụmụnne m ga-abatakwa mụ na ha tụkọrọ ihe ga-eme taa akọwa ihe bụ ilu atụtụ ilu ole ma ole kwamgbe anyị ga na-atụ ya bụ ilu na-aga maka na o so n'ofu ọkpụrụkpụ ihe Igbo ji wee gịnị wee biri dịka m ji si na unu ga-adị ka echi adịghị akọ n'igwe ịsọ ụbọchị nke taa ahụ taa enwere echi erukwa echi enwe echi na-aga echi a na-agwụ agwụ ọya ka unu gịnị Igbo ga-adị gịnị echi mana atụrụ m ka akụwara unu ọ pụtakwa na ego eji elu unu ga-ala n'iyi ọ gaghị ala ọ maka gịnị ọwụ ofu mmiri anọ gịnị na ite na gịnị asị ihe dị mma sị mee ya mete ya mma ihe ọbụla a ga-eme mma kpọọ ya gịnị nwa mma asị ihe ọbụla ọ sọrọ anya lee ọ ga-ahụ onwe ya ọwụ ilu a ka m nọ n'ime ya mana m ga-anụkwe nke wụ ilu ma ụmụnne m a wee bata ọ bụ Odoziakụ Chinyere Ogbonna onye isi oche na mmemme Igbo Ekene nke ilu nke ụbọchị nke tata ka m kpọbata ha ka anyị bido na ya bụ ilu nna m ochie zara okwe na ọ na-atụ n'ilu si nnụnụ ọbụla befee ndị ahụ okpure ma gị na o si egbu nkọnkọ o kwere ihe o kwuru si nwata tiwe akịtị ịga m abụwa nkume mebe gịnị ma bụ ịga ya ama m na ị ga-eji obi na-atụgharị ihe ndị a pụtara ilu dị ezigbo mkpa omenala Igbo a ga-ezu oke ma ilu anọ ya ka ụmụnne m bịa ka ha tụta gịnị anyị mee gịnị ụkọ ya maka Igbo na-atụkwa n'ilu si agbakọ onye ọma mmiri ya gbaa ọfụfụ ngwa ka anyị chebiri ka ha bata ka anyị gbapụ ya ọsọ ama m na ụfọdụ ga-asị Odoziakụ na-ekwu ilulu ma ihe ha ji mara ewu ilu ọkwa na ofu ihe ka ọgwụ were ọgwụ liwe ego na were ego liwe ọgwụ ọkwa gịnị ofu ihe ahụ ụmụnne m ịkọwara anyị aha gị gị gwa anyị ihe bụ ilu ịtụkwana ilu nke ịma ka anyị mara otu ọ ga-esi na-adanye ka m bido na mpaghara ebe aka ekpe m atọ na nwata ịgwa anyị aha gị ebe isi ịgwa anyị ihe wụ ilu ịtọọkwana anyị ilu ka anyị ghọta ekelekwa m ọnụ ndị Igbo na-ege ntị aka m bụkwa Ichie Ethelbert Ogwuike n'ụbọchị taa dịka okwu anyị kpụ n'ọnụ bụ ilulu maọbụ ilu dịka ọtụtụ ndị si akụ ya ilu bụ nkọwa okwu ilu bụ mmanụ eji eri ji n'ala Igbo ilu na-akọwapụta ihe bụ na-akpọkeghị ihe ahụ na mgbe gboo ndị mmadụ na-eji ilu ekwu okwu abịa na nwaanyị okwu abụọ a ga-eji ilu tụọ ga ndị mmadụ abịara na amara na ihe kwuru ya bụ ilu bụ nkọwa okwu n'ala Igbo ihe na-egosi ihe bụ ihe na-akọwata ihe dịka a na-asị akwa nwaanyị ajọ nkwụkwa ajọ otiti pụ ya n'ọnụ nke pụtara na ime nwaanyị ihe ike o nwere ike kwuo ihe na-abụghị ihe na-ekwesịghị ikwu na-asịkwa na ahụrụ ya nọ n'elu nyo ọ na-abụ ijigharị ihe akwụkwọ ilu Igbo ka a na-aga n'ihu aga m na-akọkwa ndị ọzọ ihe dịka ibe ya ọ dị mma anyị gara aga n'ihu n'ịtụpụta ya bụ ilulu ọtọrọsị akwa nwaanyị ajụ aka
ajọ ọkpụkpụ ya n'ọnụ apụtagokwe m ka ụbọchị nke tata n'agbanyeghị na m bụ onye ndu ọ pụtakwa na mma ha niile na-atụ nwanne m nwoke Ifeanyị biko kọwakwuoro anyị ọzọ aha gị na ebe isi gị tụọ ihe ilulu gwakwana anyị tụọrọ anyị ole ma ole ndị be anyị ndewo anyị abịakwa n'ọzọ dịka anyị kwuru ilu bụ mmanụ Igbo ji eri okwu ilu bụ mmanụ Igbo ji eri okwu ekwuba okwu dị mkpa n'ala Igbo ma atụghị ilu ọ dịka ebidobe dịka a na-adị na-asị na ezi ụka bụ ilu ilu bụ okenye na-ekwu okwu o were ilu na-ekwu okwu onye ma ihe a na-aghọta ihe ọ na-ekwu kpatara ndị Igbo ji asị na atụrụ ilu ma ya gba ofeke ghara maka na ofeke amaghị ihe bụ ilu dịka a na-asị na ofeke amaghị mgbe e kere nkwa ụkwa okenye kwuo okwu ịbụọ na ịtọ ilu ịtọ ga-adịrịrị n'okwu okwu iwe mara na ọ bụ okenye na-ekwu okwu dịka a na-ekwu ilu bụ ihe mere okwu Igbo ka o nwee mgbọrọgwụ ilu bụ ihe mere okwu Igbo ka ọ bụrụ okwu Igbo okenye ama nkwu ukwu ma ọ tụghị ilu dịka ịtụpụta ilu ụfọdụ ilu ndị Igbo na-atụ asị onye rere nkịta goro enwe ihe ntụpụ ka nọ na be agadi nwaanyị daa ada nda na ọgụọ ihe o buru ekpe ọnụ ọ bụghị ịkụnye enwe mmiri bụ isi ọ ịnata ya obere iko iji kụnye mmiri okenye anaghị anọ n'ụlọ ewu mmụọ n'ọgbọrị ndị be anyị ọ bụghị na ihe na mana oge anyị nwere oge anyị ga-asị ka anyị bere ọ dị mgbe ọzọ ndewo elefe dike kọwatụrụ anyị matara gị tọrọ anyị ilu ole ma ole anyị mụtara n'ilu onwe ndị Igbo na-eji ilu ekwu okwu gosi ndị na-echemi echiche ime onye atụkwara na ilu nwụtara ya gosikwe na onye a na-echemi echiche ime ebe na bekee ha na-asọ ndị critical thinkers deeper thinkers iji ilu kwuo okwu onye ji se adadị mma akọwara ya ọnwụ ịkọwara ya nyezi onye ohere ochemi echiche ime mana etu ilu onye ọnụzikọdị okwenye otupa na echemi echiche ime ọya gba na amamihe ọya wụ ihe gosiri na mmadụ gbanye na-agbanye etoro m na ala Igbo nne m a ga-ekwu okwu n'oji Igbo ezinne nweze ahụ ọkwanụ nweze ahụ ezere okwenye ndị a na-akpụ late stages nọ na onye di m agụ ebete ete nna m eze ahụ mgbe m ga-ekwu dịka ndị mmadụ na-esi kwuo ọ ga-egbu ọ ga-egodozi nna m eze ahụ ezi maka nna ya ahụ eze ahụ kwe ewu ndị mmadụ gbakọ ya na-agwa ha okwu dị gasị ya na-atụrụ iri ọ ga-eji ihe ebuka m ibe a na-esi okwu ọ sa asụ na ege eze anya egburu kata n'ihu gwa ya okwu nna m eze ahụ eze nwee nnọnọ nwanyị nwata ya na-eriwere ede ya na-adịghị ericha ya gụrụ ala ede ya sọ ya ala ahụ ụwa azọ ya gịkwana iche ya sọ bụ echichi ndị na mezi agwa eze emeziere nwaanyị ka ọ na-agha ahụ mmiri ahụ kurubam a na-atụ ilu na-akwụwa a na-eme ya nakwa m jiri asụsụ ndị iti eme elicit critical thinking na ya dị anyị kwesịrị ndị wepụrụ ka a na-eme ka anyị na-eji ilu na-ekwu okwu ụmụaka na-anọta ilu anyị na-eche m echiche ime na-egochikwa na anyị ndị Igbo nke Igbo ime ime ọ bụghị Igbo na-ese n'elu Igbo na-atụrụ ilu si onye jere ebe enwe si ka ebe gịnị ihe a na-ekwu n'okwu Igbo si abụnye oche ebe ngwere si abụnye oche ọhụrụ nke o dina ngwere a na-asịkwanụ ọ sị ịgba ọtọ ile ọmụgwọ wụ na ọ na-atọ ya mana otu o si wee ga edere Igbo na-atụrụ ilu si ngwere si n'elu ọ dị daa n'ala lee anya aka na ile aka ekpe enwe onye jara ike emegide ya ekwe n'isi ji aka wee gịnị too onwe ụfọdụ mgbe ọ ihe a ka anyị na-eme ị na-eme ihe ị ga na-echecha mgbe a ga-asị gị ime na ya too gị ile imete nke dị mma gị ji aka gị too onwe gị achọrọ m ka tụtụkwuo n'ilu maka ndị mmadụ nọ na-eche ka ha kọpịrị ha na-edere ilu ndị ha ga-aga a sị na anyụọ nsị ma akapịaghị ọnụ ọ bụrụ otu o nwere ka na a na mmadụ ncha anyị nsị ma ọ nyụrọ mma mmiri ọ bụrụ na o ji ala ụgwọ ofe achụ aja ma ahụhụ udele ma a na ihe mere ndị mmadụ asọ ọgazi macha ama niile ọma ma eme gịnị ejighị ya agọ mmụọ ihe awụ ka wụrụ ilulu
Igbo na-asị asị na ọhụrụ akwụ udele ahụ na-awụrụ ndị mmụọ. onye ahụ gwanụ ndị nna nna ndị nna nna ha hụla ndị ichie. A sịkwa na onye nwata na-ebupụrụ nna ya oche na-ama aha a na-etu ndị mmụọ. Erielu m iwiri ya tara ihe anya kpọrọ ga atụkwa m ụjọ ọzọ. a sị nwaanyị na-ere ogiri ya ma iji anya kpọrọ. Ụnụ ahụla ka o si na-ata. Ana m asị agadi nwaanyị gbata atị anya dị ya n'anya ọ mụ ga-ata ishie ma ọ nwụọ. Ewuo ọkwụ na ahụ ka o si ada ịga a sị kirikiri ka a na-agbu ka o si a na-arị ya elu. Ogologo nkwụ daruo ala nwaanyị ọrịa ya elu. Igbo na-atụ n'ilu si a na-ejide anụ egbe n'aka tupu a na-ajụ na nwaanyị anaghị eri ya. Ope nke a na-akwa na-epe ala ala na-aga ọwa. Oke ochi daruo ala ụmụnnụ na-arịa ya elu. Ọ bụrụ na udelewe anụ ndị ize hụrụ ya aka erichara ya. Awara mma ịgbanwe ibe nwoke. Ọ dịzi mma mmadụ iso mmadụ gagbuo mmadụ soro Ejiji enweghị onye ndụmọdụ na-eso ozu ala n'iyi. ọkpala okpoko gburu megịnị ntị chiri mana asa anyị tụwa ilu ga anyị ga-atụ echi ji efo maka na ị na-atụ Igbo ilu a na-eme ka obiọma na-eme mmadụ. Ị na-ekwu okwu na-atụ ilu na ọ na-atọ ezigbo ụtọ na-eme gịnị ka obi dị anyị mma. Anyị ga-eji ilu wee mechie ya bụ ọnọdụ. Unu ga-eji ofu ilu wee sị ndị Igbo na ndị ụwa niile na gịnị ya dịrị ha na mma. Ngwa kene ha were ilu wee kene. Asọ nwaanyị bụ ite chu mmiri na-ama ya sọ nọ nkata ndị ya na-ejebe fa. Ndị be anyị ndewo no a sị na ji eji chụọ aja ma anwụ achanwụghị ọ ga-epu ome. Ndị be anyị ekelekwe m ọnụ. A sị enye nwata ihe karịa na ajọ ya ma enyere nye onye. Ya ọ dịla mma nna asị unu ka ọ dị ụbọchị nta achị a na Owere Nchi mana bụkwa na ndị na-achị na Owere Nchi eri ka anyị nwere ike chụzie gịnị na Owere ọbụla ọ sọrọ anyị chịa n'ime ka ọbụla ọ masịrị ihe niile awa okwu Igbo. Ilu na-eme ka gịnị obiọma na-eme ọ na-eme ka nwanne na nwanne na-anọkọrịta ọ na-eme ka Igbo bụrụ otu. Anyị na-asị unu ka anyị gaziere unu ọ ga-adịrị unu mma. Unu echefukwala ịga n'akara eji enweta anyị na YouTube channel Igbo Ekunne TV. Unu ga-ahụ dekpatanụ ọ na ihe anyị na-eme na-amasị unu meenụ ka anyị mata ebe ahụ. Onwe ihe unu chọrọ ka anyị kwupụta biko meenụ gịnị zie anyị ozi ebe ahụ anyị ga-eweta. Enwe ebe unu na-eme mmemme dị iche iche chọọ ka anyị bịa wepụta ya unu kpọtụrụ anyị nọ juru eju mee gịnị bara abara na-asị biko ozi ọbụla eziri anyị dị ka ahụrụ ọkụ ozi ọbụla uziri anyị eruola eluigwe ntị. Unu asị na makwa anyị nọ na-eche unu kpọtụrụ na anyị kpọọkwa n'ekwentị dịka anyị si na-akpọpụta ya mgbe ọbụla nkịtị asatọ nkịtị atọ atọ asatọ asatọ ofu anọ atọ atọ maọbụ ịkpọọ na nke ọzọ bụ nkịtị asatọ nkịtị isii nkịtị ise atọ ise isii isii isii. Biko kpọtụrụ na ya enwekwanụ ka anyị ga-anọ nna anyị a na-asị na anaghị eme ọnụ efu eme. Ọ bụ anyị na-eme otu anyị nọ na-atakọntị ya eme gịnị ya na-agasịrị gwelere ya na-adị mma maka ihe anyị mara emezi a na-akpọ ya gịnị nwa mma. Ana m asị unu ya gaziere unu ọ ga-adịrịrị unu na mma. Daalụkwa ya gaziere unu Igbo Ekunne ya iji aha ya na-asị unu ya dịrị unu na mma. Ndị be anyị daalụnụ gbanụ mgbọ na-enene Igbo Ekunne TV ma ihe gosikwa na ị na-enene ọ masịrị gị bụ ka ọ gịrị n'akara YouTube anyị ma laiki anya ka ọ ga-eme mgbe ọbụla anyị zitere ozi n'akara YouTube efu ozi anyị. Ndewo ka ọ dị mgbe ọzọ.